UGWUMBA. Ọ bụrụ na ị bụ nwoke itete ụra inwe mmekọahụ nwoke na nwaanyị ọ na-adị gị mma ọ na-agụ gị agụụ ọ bụrụ na ị bụ nwaanyị kemgbe iche ka mma iji wee na-enwe mmekọahụ nwoke na nwaanyị ụfọdụ si na ọ bụ ụtụtụ ụfọdụ si na ọ bụ na mgbede ụfọdụ si na ọ bụ n'ehihie kemgbe gị nwache ka mma iji wee na-enwe mmekọahụ nwoke na nwaanyị taa enwere m ndị mụ na ha ga-etinye ọnụ n'okwu a ịma na ihe emume a bụ ihe emume a na-akpọ okwu anyị ọnụ n'ihi na okwu anaghị anyị anyị ọnụ anyị na-ekwu ya gbowam ka o si wee dị nakwa ka o si aga ịghọtago so ndị mụ na ha na ebe a bụ nwaada Jessica Okafọ na maazị afọ mbụ Mike Onogo. anyị ga-etinye ọnụ n'okwu a marụ mgbe ka mma ka mbido na maazị dịka nwoke bụ kemgbe o ji akpanite gị agụ gị agụụ adịghị ka ọ kasị mma ị na-enwe mmekọahụ nwoke na nwaanyị mgbe ọbụla agụụ gụrụ nwoke mana maazị o nwere mgbe kacha mma ụmụ nwoke na-asị na mgbe a kacha mma ọ na-abụ ha teta ụra ekwe dike ha kwụrụ ọtọ na-adị dịka ọ ga-asụ nke ahụ dị iche ọ bụrụ na nwoke enweghị ihe ọ na-arụ dịka ụmụaka anyị mgbe ọbụla i nyere ya kpatara ọ na-ejikwa ọ bụrụ na ị na-anya onye ọbụla na-enweghị ihe ọ na-arụ ifu ya nwunye na-atụ ime kwa ọnwa kwa ọnwa dịkwa afọ kwa afọ nwunye na mgbe niile ọ na-asịghị na nwunye m ritoro ịma mbịa netere m nwa mana ọ bụrụ onye nwere ihe ọ na-arụ mgbe o ji gakọtacha nnụ gbagharịcha nnụ mechaa ụmụ ihe a niile bata o nwere ike n'abalị origodo nne ikekwa ọ bụrụ na ọ bụ onye Chelsea ọ bụrụ na e meriri timu ha iwe a na-ewu ya ike agwụcha ya ome ha na o ruzie n'ụtụtụ ọ bụghara na onye ahụ dị mma mgbadike kwụrụ ọtọ dịka n'isi ụtụtụ ihe dịka 3-4 ọ pịa ya mgbe ahụ ọ pịachaa ya o zute obere ike ọ sagha na brain ya kwụrụ ọtọ ọ na-aga mana enweghịkwa mgbe mana maazị asị na ihe na-agwụ ike eji ezu ike anyị ghọta na ihe na-agwụ ike mana eji ezu ike dịka ị sị na emerie Chelsea achọrọ m isi ebe ahụ bata emerie Chelsea ọ bụrụ na ọ na-asọpọtụ Chelsea ewee merie Chelsea iwe a na-ewu ya enweghị ike iji ihe ahụ na-agwụ ike eji ezu ike wee nete nwoke anya o nwetakwa onwe ya ofu ihe ga ha makwanụ bụ na asị na ọnwụ iju afọ butere amụ nke ọ bụrụ na obi adịghị nwoke mma bute ya chee ya n'ihu gbara ọtọ dịka nwoke egwu efuru na bank ọ ga-asị na a ga-eje zuo ike ma ọ bụ ọ ga-eje echefu ọ iju afọ butere amụ nke ya hapụ nke ahụ na ọ bụghị na kama na nwoke ọbụla agụụ na-agụ ihe nne oge ngwa ka m gafee ebe nwaada Jessica kemgbe ị chere na ọ kacha mma ụmụ nwaanyị o ji akpanite ụmụ nwaanyị akpanite ị na-enwe mmekọahụ nwoke na nwaanyị nwanne m nke bụ eziokwu bụ na abalị kacha mma maka ya bụ abalị bụ ihe njisi gị n'abalị bụ maka na ijecha your day's job jecha ọrụcha ọrụ ịbata saa ahụ inwee time wee nwee ike wee banye ya bụ ọrụ maka na ya bụ ọrụ abụghị ha na-eme ọsịsọ mana nke ọnwa ụtụtụ a ma oge ọbụla ọ gụrụ gị ọ bụrụ ome ike bụ na-efie ịdịgasị ka unu mechara unu na-eme mmadụ akụ aka ma ọ bụ ọbụ na nna nwụtago bọmbọ ma bọ ya ebe akwa ma ọ nwunye si n'ọkụ mana ọ bụrụ na n'abalị ma na abalị kasị na abalị dị egwu kasị n'oge onye ọbụla nabacha na everywhere adịgo quiet ịghọtago ọ na-ebido n'isi wee mewe ya bụ ihe emewe ya ịghọtago maka na a na-akwado ya akwado ọ bụghị ha ya ọsịsị ka abanye maka ụmụ nwoke wụ abanye ha na kpakpakpakpakpa anyụọ mana ọ bụrụ na oke na ụdị esi eme ya ọ gaghị maazị otu esi eme ya bụ n'ihi ebido asacha ahụ nwunye gị na-esi nwa genwu gị nwa na onwe gị bụba na nwoke maka ụmụ nwoke fi n'ọsọsọ nwaanyị esi genwu nwoke kwesịrị ịdị ọcha nwoke kwesịrị ịdị na-adị ọcha ịsacha ahụ gị gbanwa perfume sie nwa genwu sa ọ bụrụ na ọbụdị ọrụ ahụ ihe anyị na-ekwu kịta bụ ihe na-ebido nsogbu maka ihe na ha achọ ịkọ kịta bụ ọ bụrụ na nchọ ịga rie ihe mmadụ chọọ ime Ikwokrikwo ibidogodo sewegodo plan na a ga-eme etu maazị plan a na-ese bụ ihe nkwadobe tupu ịbanye ọrụ ịghọtago ịma ihe abụrụ ya na-aba gị makwasị ma ọ bụ na ị chọọ ka ọ tọọ gị ụtọ bụ ihe a na-ajọ satapụsị ọ bụrụ na iteta ụra iburu iteta ụra ịmakwasa nwaanyị n'elu bido Ikwokrikwo ihe emetụ nwaanyị aka ahụ ya wee gbadee wee dị redi n'ihi na ọ bụ na ahụ ya agbadeghị gbaa mmiri ịbanye ebe ahụ gị nwa na onwe gị oge ewu ndụ gị oge emerụ gị arụ ịghọta ọ ya ka ị ga-eji n'ide ime nkwado ikwesị ịghọta ihe m na-ekwu maazị maka ụnụ nwa bụ nwoke na-asị ana m achọ nwaanyị nke na-agba mmiri ama m oshọn ka ọ na-agba mmiri izi wee rụọ ọrụ gị ga-egosi ma nwaanyị eme nta mee imo
eme ntabe ma ọ bụrụ ekwuchi ihe check kwa obi ya onye check obi ọ dịkwa ya ahụ mma obi adịghị mma maka gị na oke maka obi adịghị mma dị mma nwoke esikwa mmiri o obi adịghị mma ka ọ dị ha mmechi ọ maazị obe ọ dị otu ahụ mana nwaanyị ahụ enwego problem ịghọta some of them na-abụ medical problem ọma mma so ị bịa chọpụta na nwaanyị ahụ mebie enyi gị nwaanyị nwunye gị na imetụka gị ya ka ọ naghị agba mmiri ịchọwa solution ịchọwa ihe na-eme ya ka onwe ike na-agba mmiri mana ị ga-emepe ya ka obi na-adị ya mma n'ihi na ọ bụrụ na obi adịrị ya mma ime from now to tomorrow nwere ihe ịghọtago so ihe anyị na-akọwa bụrụ that mgbe ka mma according to maazị si na ụmụ nwoke mgbe ọbụla apapụtara n'ihe rie that is to say na mgbe ọbụla asapere akwụkwọ ha abanye onye ọbụla agụ ụgụrụ ọ ya ka ọ na-ajụbụ onye nọkọta ma n'ụlọ ọrụ nwere etu o si dị ịchọ kolik imereze ya onye kwụọ aka ọba toilet na-ebute m ụcha mgbe ọbụla ebupụtara nne ọ bụghị sọ nwoke ka ọ na-agụ mgbe ọbụla enwere nwaanyị na-abụ ike bụ n'uche ya adịgolu ụfọdụ nwere ike ọ na-ege ihe a okwu arụrụ anaghị na-ekwukọta ụkwụ ụmụkịrịkịrị adị ọchị ya bụrụ na e nwere mgbadike dị ya na-agụ o were etinye ozugbo ozugbo ya bụ na onye ọbụla ma nwoke ma nwaanyị na-eri mgbe ọ gụrụ ya mana ihe a na-ekwuzi bụ enwere mgbe pụrụ iche ọ bụrụ na enwere mgbe pụrụ iche m ga-aga ịjụ Adam ka mmadụ na ibu ime nke mana maazị mgbe amata m o doo m anya na ọ na-abụ ụmụ nwoke teta ụra n'isi ụtụtụ amụ ha na-akwụ ọtọ nke ahụ bụ eziokwu onye ahụ dị ma good amụ ya na-akwụ ọtọ and onye ahụ amụ ya na-akwụ ọtọ the next thing na-abata ya n'ihi na ihe mmekọ nwoke na nwaanyị bụ n'isi ka o si abịa ọ bata ya n'isi ọ ga-achọ ime mgbe ahụ and ụmụ nwoke na-asị gị na ọ bụ na ha mee ya n'ụtụtụ ahụ na that day ga-abụ a successful day that day ga-abụ that day na ọ ga-enwe very good day ọ ga na-achị ọchị na-aga ọrụ na-achị ọchị na-abata oge na ọ bụghị eziokwu obi na amụta nke esi agwa gị ihe abụ ihe nkwe kwuru n'elu akwa nne mere m ka n'ime ha ndị na taa ihe ọmụpụ na tata ga-abụrụ na ahapụkwa ya mgbe ọ gụrụ ya ọ ga-agwa gị ihe ọbụla ịfụgo ọkụkọ o rute ebe ahụ ọ na-eme eto mgbe ọ na-eme eto ọ na-asị m ga-egotere Yoruba Naija m ga-egotere Yoruba Benue m ga-egotere national ọ ga na-ekweri ekwe nkwa ọ na-akatazie okwekatazie mkpa okwe nke ahụ agbapụ ọsọ ọchụ kpakpara ọkụkụ dị si na onye ike na-adịghị mgbe na-aga mana ejikwa m ọkwa abalị bụ ihe ficha ọ bụrụ na ị nwere ihe na-arụ nata ike gwụcha agụ o ihe na-agwụ ike ikwu na ọ bụ ihe na-agwụ ike eji ezu ike so ọ bụ na o zuo ike ọ bụ na o zuo ike o rite nri o zuo ike the next thing nwoke na ya na-akwụ ọbati ya na mmụọ n'ihi na ọ bụrụ na o meghị ya n'abalị ahụ nwere ike ọ mara ahụ ụra ọfụma mana ị na-achọpụta na emechee ya mmekọ nwoke na nwaanyị ha arahụ ụra ọfụma mana ị na-achọpụta ya anyị niile na-ekwu ofu ihe mana ihe anyị na-ekwu nkịta bụ na ọ bụrụ na o ruo nke abalị ikekwe nwoke gbagharịa too much ma ọ bụ na ezumike adịghị ya ma ọ bụ na e nwere ihe kpasuru ya iwe ọgwụpụ mbọsara ya gbara Chelsea 5-0 ọ bụrụ na ihe ọkpụrụ dị mbọsị ahụ mba ị ga-egete ya taatị ya bụ na ị ga-ahapụ ya ozu ike nke ime mmụọ na nke anụ ahụ maka na ọ bụrụ na ike adị o zuchebeghị ike igwe isi ya mewe ya mere okwuchiri ọ gara adọgbu onwe ọ dazie mara na okwu ahụ ngwa maazị ka m jụọ gị kedu maka ndị agadi nwoke anụnwa ndị nnukwu mmadụ agadi nwoke ịhụta ha evuru afọ ruo taa ha bịa chọọ ụmụ kịrịkịrị ụmụazị eji ezu ike ọ gagharịcha ọ na-aga biznes trip ịma na from one meeting to another ọ kpọsa nwa agbọghọ na hotel ọ bata nwa agbọghọ ebisacha ya ka emechara onwe ike zuo ike itehụ na ihe ahụ bụ ihe eji ezu ike asịghị m na ọ bụghị na m agwa na nke ahụ na ọ kpọrọ obere nwa ahụ ụmụ pịnọpịnọ ọnụụgwọ ahụ na o nepụ ya anya etu a ọ bụrụ ndị ụlọ ụka ya asị na anointing na-abịa enwere ihe ọ na-abụ ị na-afụ anya na-eri tupu ọnụ eri ya enwere ụdị onye ọ ga-abụ ị na-afụ ọ gara enyekwa gị inspiration mgbe ị na-eme ya bụ meeting na ụmụ ihe ndị ọzọ ị na-agagasị enwere onye ọ ga-abụ gị na ya nọrụ like this you feel on top of the world mana ọ bụghịzi nke na ị ga-ekwugbu onwe gị na mbakwa ekwe m ụdị ka
ọnwụ na ị na-ege anyị ntị idugo ka maazị si kwuo na ụmụ nwoke bụ mgbe ọbụla estapasịrị nri mgbe ọbụla esetịrị nri ọ dị redi na ha ga-ewerie ọbụla n'ụtụtụ efifie abalị mgbe ọbụla nri dị redi na ha ga-ewerire nwaada Jessica wee na-akọwasị nọọ nke kacha mma mgbe kacha mma iji wee na-enwe mmekọ nwoke na nwaanyị bụ n'abalị ọ bụrụ na ị gagharịcha chọzi isetụlụ onwe gị chọọ ihi ụra ọfụma ị bịa mecharụ the tin mana ihe eteki your time yọtago saa arụ dozie ife niile ọ dịgodo oke wee isi ọma iwe bịa mecharụzie ihe inwe ike rahụ ụra ọfụma n'ihi na ọ bụ ihe na-agwụ ike eji ezu ike ka njikwa izugokwa ike taa ọ bụ na izuro ị ga-atara anyị izu yọta ogo nke a ka a na-akpọ okwu anyị ọnụ ịchọkwa ịkpọ m okwu anyị ọnụ agụmaza gị kpọkwanụ mba ibi agụmaza gị abụ nwaada Biblas Chidi ka emesịa